oge nka bụ nwatakịrị aka m dị arọ 5 years ka m na-eti na nche Igbo onye nkụzi. Nne na nna m kwa mgbe m na-ekwu ya, nna m chọbụdị ka m bụrụ injinia mana nwa m kwete na m ga-abụ ihe ahụ nche bụ. Afa m bụ Chinonye Igbo, adị m afọ 24. Abụ m onye nkụzi na mahadum Enugu State University of Science and Technology. Abịa na ndị nkụzi niile nọ n'Esut, mụ apeka na resi. Ama m na ọ ga-abụkwa mụ abụkwa nke obele na Nigeria sef na mahadum yatago. Na ndị na-akụzi, o nwere ndị bụ ọgbọ m, mana karịa bụ ndị tọọ m na-akụzi nkụzi. Most of the time na-afụ onwe m ka m onye nkụzi ma onye ha, cause most of them na-adịkarị more comfortable ịbịa gwa m ihe difficulties ha na-enwe n'akwụkwọ maka na abụtawa m ọgbọ, so m ga-relate with them. So ha nwee issues ọbụla ha na-adịbịakwute m nchọkwa ka m ga-esi resolve ya. So ihe gbasara nkụzi m ebidoro taa. Ana m ekuzi bụ na primary school and secondary school, mana nna m ya pro bono ya achọrọ m ka ha kwụọ m ụgwọ. Mgbe m go BSc eweta m asambodo dịka onye kacha mara ya first class n'oyibo. Then wee continue gụọkwa MSc. So ngụchazi MSc apply siwazi ike for ọrụ. Esut bụkwa school na-akwado academics and character. So ha wee were m n'ọrụ. Mbidokwa ebe a nkụziwe ka m na-ekuzi akwụsịkwa m na agụmakwụkwọ nke m. Apply for PhD enyekwa m ya. So kịta m na-agụ PhD m ka m wee weta doctorate degree n'oge adịrị anya. Nke bụ na ụmụ akwụkwọ chọrọ ịdị ka m karịrị akarị na skuul a. Ọ na-abụ mbata class ka nkụzie ha. For the first time ha fụ m, I say, "Hey, yo, auntie." Mụ na onwe m say, "I'm your auntie." So mbido kụziwa ha, emecha ha na-abịa ọfịs m ofu ajụ m ke ka m si mee ya na ha chọkwa ịdị ụta. And ọzọ dị ka ibe bụ na nna ekuzi adị m ekuzi ha sọsọ academics dị n'akwụkwọ. Nna dị na imbibe kwa character and dị ịgba mbọ n'ime ha. Ịghọtago maka nna kọwara ha na mmadụ ada n'ofu ebe ekiri ma ọ bụ maka na ị nọ skuul ka ịma ji na-arụ ọrụ. Ikwesị ịchọta part-time job ọ ga-abụ ịgbasa skuul ije rụọ. Before wee bido nkụzi m na-arụbu ọrụ interior decor. So na the company anyị na-emebe anyị na-edozi ụlọ ndị mmadụ. Anyị na-edozi ya ọ na-ama mma ịbata na be mmadụ ite wow anyị wabe ya mee ya. So abịa na interior decor ọ daa anavụ m n'ọrụ nkụzi m na-arụ. Enwe m ndị ọrụ na-arụ m ọrụ, so ha na ebe a na-manage a na-arụ ganye mgbe m ji bịa. So mbịa just can supervise and then ihe a na-eme ọrụ na-aga even in my absence.